Ija yo ekume na ba ije no wa roisi we wa mu we aya ki bite boluto mama we kan ko wa ba kala kamwa inawe ija no wa sinatio inawe ibode butale kaya bulili inawe ayaka basa na batara kalaka inawe mabaka mbobu nidwa nowa inawe oganala mesinatio wawe wamuwa kamnaba inawe osisa karoti nebu nowa ayaka wanamu mama alunama inawe mamila karoshi milinnebu nowa inawe obu mwani ata inawe ayaka sinamileba ayaka na mosi na milia yego mwa na milia inawe wa biamuwa inawe anaka tale nwa nova kiko inawe aramadi bula sele nwa kobasia katana ayaka sina ayaka ne tiresi egwu inawe na lonamu inawe oye jiso madebu ni yanuwa ayaka wanamu na mbamu kana walidawia inawe wabanda na tia kobuwa inawe yenu wabalilio inawe anyatwale mavabana yawe ele we mama wenu amuna timuaro bunagumu bamlono egu ayaka jini bumuna baba enu amuna timo kamebu yele wele no wala kama kolu wala kama kan mo asa wudu bonabo owo ya gudogo ma waze wudu biya ona di malago kana bo asa wudu ma wa guru no ma wa ma asa wudu bona guru kobo owo wa na valentine we ya gwoba na ya di diriji kaze wudu datuta kiya owo imuwa Osamana Martina Beliva, you Osamana. Oh, Mamma, Osamana, for our work as a guapo, Westina Wapota, Matava, Kalakio. Oh, Mamma, Wulo de Moa, but I would burn a Golocob, as I would honor to the Manana Sorana, would the Gua. Agulunina na wajio Mase wudo malaya kegu Nilumemu Osemene omane egu mukija waji Mama gulu wawajio Lelemu Ase wudo wajine emelive Osemene mumwabwabwa Ewu Ikenga mwabene Eze wudo wangio Udugu mani newu mawo Ikaka mwabodo ba eze wudo kanga Ewu Inaka kululeki na kenanya na kebeki Ni abu eze wudo nobololo uzo Udugu ewu ike binezi Ika binezi mwa kulunina Oba kilulu no na kululeki yo Oyibeze wudu mawo eze wudu wakeke imanegulowo Bibiri sesi mwanya bibiyo Bibiri sesi mwanya bibiyo eze wudu cholije mwanya Mwedebe bibi wedulu biri sesi mwana luo no Ambo manabele owa Bibiri sesi mwamane gulowo Ada biri sesi mwanya bibi kobo
agbamele udewewu adaba ugbowe adabrizet nwanya dị mma elewewu amakitili nwanya nwa mma na-ebulogwu nwunye eze wudu n'agụlụ ewu mama Jennifer agbaji na-emelive ọrụ moto ka iji eje nwanyị dị mma mama Jennifer na ga ọgbado ike obulu moto ya nwe eselile ụmụ agbambele udowewu mama ma egwu amalụmarụ egwu amalụmarụ ọkanga jubita nnọmọ oche mụ na uche ngwọ n'ọnụmụ ma nye mụrụ ọgwụ na-eme ya ka egwu chere na gburu eme mma 122 na Disemba ka ya ka bụ egwu nwa nwecha gụrụ ya eti egwu na be eze wudu ike nka ndị obodo bawa maka na mma agbaghịla gụrụ niile gbasiri elu mgbe ya ji eze wudu echichi ewuwewu ọzọ mana enwe ọka mfọ ọzọ emewe ọzọ eme ọgbana eze wudu mmanwa gụrụ nwa kalịsịlị ofe onye na-asụ na-abịa ibe na-agbadoro nkọ gị wolowewu ọzọ mere onye agụrụ nwa chi na-emelibe eze wudu nwa kalịsịlị agbambele wudowewu ụgbando onye bụla onye isi meli ya ebele mama ịmana mkpụrụ na-arụrụ ọrụ n'ụwa anyị ka nọ n'ezi ya nwa gbade na-ati ya ibe onye kwuta nlekọ ya bụlili onye gbula onye kasị ọya n'ụwa anyị ka nwanne m mmiri onye ka ya nne m osisi gbula onye ka ya nne m n'ụwa yele ewuwo mama enu mụnachibụarụ ọbụnagụmụwa anyị ekere nụso egbe n'ebibe salọm onye ibe maleka ya mara bụ ibe n'ụwa nwoke owuwo mama enu mụnachibụarụ ọbụnagụmụwa oke ọdịba arụ ọbụnagụ ịgbagbo igbo ka nganga maọgba na ya ka nọ n'ọgbọ obodo egwelugo obi ya onye nwere ego ya nwụkwu anwụ ya nwụwo onye dị n'ụwa nwanne m ọnụ anya gịride n'ebe ya na nwa dịkara n'ụwa bụ jojolokọwa wololo amịrị bụ benodegwu mmanwụ eze wuru na-abịa ewu jegbusikira bụ mmanwụ apụwo jegbusikira bụ a na-atụrụ egwu mmanya na-asọrọ anya ndị ọlụ paakị mala ruo ndị nwa paakị wọba aka na-agbanwe jegbusikira bụ nwa ji na-emelive eze wudu na-agbọghị yelele anyị ekechi n'igbo nwere egwu mmiri ama wakasị na-agba yelele ibe na-ebe ala bụ onye mụ ekete dibịa na-agba ọbara ọra n'ọgwụ lele enwere ka bala nwa m ekete gbalụ eme na ya ga mụ ite mgbazi na-enu na-atụgharị m nwa mgbazi na-enu na-atụgharị m ya ebi ebu n'enu na 2015 gobu n'enu bịabutere ya ga mụ ite anyị ogidite enwere m onye ndị mụ na-aba na ndị na mma mara ọzọ m ndị eji m nwa agbawara m ọzọ kedu ihe ọ bụ ameke nwoke ya ọzọ ebele nwa ọzọ nwo na ntị ameke ndị ntị nwebido egwu m gbogbo ebele nna ebele ọzọ ebele nna ebele ọzọ bụ ebele ndụ onye na-arụ isi ike ka meke nwoke ya dị ndụ ka o lie ihe ọ nwere ọzọ nwo na ntị nwa ọka nga mgbọsi na mmiri na-eli mụọ ameke nwoke ya ọgbaka inyere m aka wololo ọzọ nwanne igwe bike ọgwụ egbuwe ododo nwa naanị jupita ịnụkwalire meleba odada mụja na adị na mma mgbe nwụkwuru ododo naanị
mama ekebe ko ya ọza gbarọba na ya ka ododo nwatụlụ ndị enyi anwụrụwo ododo nwatụlụ ndị enyi anawo ọ bụ ka enu si mee ọzọ wo 19 na gbagbawo ọlọgbo ododo nyasụla ọzọ nwanne ya mama mụo wewuo mama gwala ododo n'onye ya chụ ndị enyi ya nwalụsị nwe chụwa ndị enyi ododo na mụgboko nwa ododo nwatụlụ ndị nwe chụwa enyi wukuku ayo kibite ndeli adawo onye ya chụ ndị enyi ya nwụ alụsị o ife onye bụ ya nwụla alụsị n'aka mma kolunu mgbe igbusi enyi egbu obi o ododo nwụla alụsị nwe chụwa ndị enyi egbuwe ododo nwa n'ọzọ amapele wuo mama ụwa ka anyị na-eme mama onye emela ụwa nnabaza ewe ife amasị na ndụ nwe bịa abewe ana n'ịdị mma idewe ije n'ụwa si n'ezi ya mama onye na-ebe akwa dale ya mezina idewe na-achịkwa mmadụ ife ya emele mmụ ya n'ụwa idewe ọba gwa biko dale ya idewe amara obido ndụ ya ememụọ idewe adọba ndụ nwe debela ọnwụọ idewe ọgba zọta ndụ nwe debela ọnwụ idewe onye zọtali ndụ ya debela ọnwụọ idewe kedu ibe unu na-agbalị kpulugbulu ka mmalị ibe abụọ anya ka na-ati eji ọnụ ehihie idewe nwa agadi nwa aka na-eme idewe ndị okenye na-ebelibe idewe mmasị be anyị na-ebe amaghị idewe nwa akala ọda na-ebe enwe agbago ọda na-ebe anya ka ọ bụ gịnị ka aba na-ebela akwa ka mmalị ibe abụọ ego n'ụlọ na-abịa ala ewuwe mama n'ụwa mụ na-achị m adịsa gbere bibe salọm onye malika ya ma ibe ha chigbe eke m bụ egbu egbuo enu ha mụ na-achị m ole ewuwe mama dụkọdịbazịa ọkara maka ike gadị aga n'ụtụ kalịla ogbo ọgọgọle ụba na-ete edeba n'ụlọ olu egwu nwayọ ka ji etinye m ego mmụrụ amụọ sibịa na uwe lita bịa sibịa na uwe lita nwe ele ego nwobe ma kele mmanwụ ibe ọ na-emetele ka oye egbuwe ike ga-aja bịa n'ụtụ nkile mmanwụ n'ụwa ike ga mụ na-asị ọgba bụ ihe olotaziwale mbosi denu na-atụrụ agha aka enyere m anya ịna-emeli mmadụ ya dị iwe ojii ya mma ndị iji dịwo idu ọ metela mkpa ka ọ ga-ema na-ekelile ogwu ikotere ndị iji jubidile ozowo mbenu na-atụrụ aka kakadị ada n'uju ụlọ nya na-enyere m aka nwa ihe nwe ometela ibe nile nne kalili nwụsị n'ụwa ma ibe ebe olevu ụwa agwụ ga-agwụ n'ụlọ ya anyị aka n'osi ga na-esiri onye ka mma ụjọgwu ọ na-achọ dị onye ka ya onye na-achọ gwa na-achọrọ onye ka ya ike dịka ihe onye na-agbara onye ọkalịla a na-agbara onye kalịlị ya onye na-agbara onye ọkalịla a na-agbara onye kalịlị ya ka ijikọwa maka metale ike ga-adị ọbịa n'uju ịdị ibu alọ ike ga-adị ọbịa n'uju ibu dị alọ ibusi gbaji onu gị ibusi gbaji onu gị agbọ gị dị agbọ ụdị ọbịa n'uju onye ọma ike nka ka
na-egwu eze nkịta niile na-egwuba n'ọcha ike nka nwa ibe nkịta na-eli n'ụlọ-eji ọ metala ọmabụla okwe na-enwere ọgwụ ọgwụ n'ụwa mmele gbakụruo ike ga n'otu nkịta bụ nwa onye onye aka ọ bụ ajọ mmadụ bụ nwa onye a na-akụ mkpụkpụ anaghị na-edozi ụgbọ nwa bịa bịa n'uju anya ụlọ nka lụọ onye a na-akụ bịa bịa n'uju anya ile nka lụọ onye a na-akụ ike ka dị ada n'uju ka anyị na-ebile egwu ndị njiri ọ metala ime ya emeghị ihe eme mma awụsa ụdị nyiri enu mgbede bụ na anachi ya nwa enu mgbede bụ na anachi ya nwa maka mgbe ọ bụ nlije ọba nwa ọganyala nwa na-esi na anachi ya ka gadị abịa n'uju eme bitewe na nwa matarị abịa n'uju n'ime bitewe na nwa onye ile ka lụọ na-agụ neka na metalị onye ile ka lụọ na-agụ neka na metalị ikeke na ya adịlị mma na ụlọ onye ya adịlị mma mmadụ egbochi ya n'iwu mgbe bulu ụgbọ mma napụ n'aka ebe ọ metalị mgbe bulu ụgbọ mma napụ na-egwu ọgwọ metalị njọ ma kịta gba na-ekwu mere gbasi elu na bere ma mebụrụ metalị ụlọ ya emuo ọ metalị na mele na-enwere isi na anabụọ na-akụ gbasi elu ka gọọmenti mama bụrụ metali bụ ụlọ ya eme onye ọ na-akụ ọ metali ndabele na-enwere onye isi ode njiji ike kemajala na-akụ ụlọ n'elu debe ode njiji ike kemajala kụzụ ụlọ n'elu debe gbanwe metali nke imegboli ya mọba gada wọpọ lóde ndẹlẹ ìkẹkẹ ní ẹdẹ n'udu nkiri mmanwụ ojúmungọ wokomude wasi layọnu kakina na-eme nwanne wasi layọnu bụ nabụ nna melu nna melu ewu nwana matali ala ewu mama elu ọbụla timu arụ ọbụla gụmụ kẹ́lẹ́tì nna m elu wasi layọnu bụ nna m elu nna m elu bụ nwana ometale bụrụ nwana ụlọ obodo bi ya ike ka nwee nwa agwụ n'ọnụ ọla egwugbo bịa bịa n'uju bie adama bịa n'uju zizi moto eje nkili mmanwụ ka anyị naba ewu ada dịjuru abịa n'uju zizi moto eje abịa ma ọbụlụgo ewere nwata ya n'ikpuru eju nkili mmanwụ n'ikpuru iche anyị enwelugo alụ ihe n'igbo na-achọghị ile ọgbana mmanwụ anyị kpụrụ ụwa azụ ụwa mụrụ achị m elu ụwa mụrụ achị m abịara m ụba na-ebi ebi